mgbe m nọ na school na-eme masters m ka nwoke na-anụ m dịka di na-abịalụ m si na ya chọrọ ịnụ m nna-asị anya nwee ndidi ka m finish my masters ọjụ na-asị na ya ga-anụ m ozugbo ozugbo nsị ya mba na ọ ga-egwelili ndidi ghọtago masters ọ bụkwa n'ọrụ one is just 2 years and mgbe afọ ya nọ 8 months ihe anọnwa in it nya wee jụfa na abọ wee na-akwụ ịghọta kịta ọ sị m na this guy ji first degree nye o wee na-eme ihe ọ na-eme nya wee finish wee bịa mee gie fana abọbili ọ sị m nne fana abọbili o ya na-alụ ọlụ ya nwa na-alụ ọlụ ya na-alụta ezigbo ego maka na ya nwetara ezigbo ọlụ na die na-alụkwa ọlụ na-akpatakwa ego dị enough ọ sị m mana ofu ọlụ die gbalụ bụ na o nwere ike inyelu gị aka n'ụwa anụnwa gị na ya na-abọpụtara na o believe na nwoke nwere ife ọ ga-eme n'ụlọ na ihe ọbụla dị ọlụ gịnị why ma nsi nni o ma isi ụmụazị arụ o ma ịkwado ụmụaka o gbogo ogbede ọ sị m na ọ dị bad to the point na bọsụ ụka fa na-akwado ụka na-eyinyesigo ụmụaka akwa o na-ekpela akpụkpụ onye nwasị a jekwuru dadi gị ka oyinye gị akpụkpụ ọ sị na ya ma mmie n'ife die na-alụ bụ ojesie bata nni ọdụgoredi daset nne ya na-alụkwa ezigbo ọlụ na-eme ka ezigbo ego ma still and na ya bụrụ mmadụ na-ene anya were egoti ihe n'ụlọ ihe ọbụla ya fụlụ dị ama ya egotie ife ọbụla ya fụlụ ịghọta na ya egotie na ife ya na-eme ọ sị m ihe a na-ewutie ya akpọ ọnya ya ọnya si abiko nyelụdụ m aka ọ bụgodo ulu na ị chọrọ inyelu m aka nyelu ụmụ gị aka nyelu ụmụ gị aka na ọ gị nwaso m wee mụọ ụmụaka andị na-afa gị kafa na-aza ịka asịkwa ya wee kpọta nwatakịrị ya na ya na-abọbi ya dị ya na-abọbili mana o nwere ihe bụ na gị na di gị nọ na rubu na-akwado ụka ịghọta na bikos na ịma asị nwaanyị na ị ga-ebu ụzọ dresi si ụmụaka bifo iwebịaka dresi onwe gị ịghọta kịta iwee si di gị gbanyezie ha akpụkpụ ka iyili akwa ọjụ na ọ gị gbanyesie ha akpụkpụ kwadosie ha udulu ha gbadaa na palọ jenọla na chezielu gị imesizi ibi na-ejebe ụka ihe a na-ewutie ihe a na-agbawa ya isi bikos na ya na-afụsị ụmụ nwaanyị ibie ndị di ha na-eje ebute nwa na skuul di ya nwere ike ije bute nwa na skuul ndị di ha ga-abụ ha nata ha kwụsị n'afịa gote sọntị di ya nwere ike imie ya na-asị na this man ịnụtali asị bọị bọị ịghọtara kịta ọsị m nne ma still nye welu ajụ kee n'ume na-eje ife a sị na o nwere ihe megide ka this marriage si na akị a wee gbasaa ịghọtara na maka na ọzọ sị na maka na ya gụrụ akwụkwọ so ya si na famili gụrụ akwụkwọ rinne wee pụta ma bịa wee kpọọ nya sị a kedu mgbe ọ ga-eme PhD nye na admission na-agakwa kịta anụnwa ya wee sị mami ya nne ya chọrọ ibe o ya wee dee proposal ya wee tinye ịghọta na ewee nenesie nye wee welie ya wee gwa die si ya na ya mekwe na apply and na-eweli ya na ya chọọ ime PhD ọ sị ya na enwere ego ya ga-eji wezie ya na PhD kedu ebe ọ gụ akwụkwọ afọ eje esi ya na shishitọlọ ya dị enye ya sị ya don't worry na oke ego ya na-alọta ga-ezulie n'ọbụgodo ụlọ zuru na ndị befa ga-enyeli ya aka nya ma bulie bido mebe this PhD ọsị m nne nya anwụsigo til di bịa ka a na-alị agụ akwụkwọ ọ sị ya biko ya bịa na ya chọrọ ịfụ ya na ya chọrọ ịnọ with her na ọ bụrụ akwụkwọ ka a nụrụ na nwunye ka a nụrụ bido na-akụrọs okwu maka na ya ma akwụkwọ obere oge nye finish PhD nye di ebidozikwa no a na-enene fim nwaanyị mee ife dị mma ọ sị ya na-ada agụta amamife n'akwụkwọ ọ bụrụ na o nwere ife nyasị na ya mọrọ or something nke ajụọ mmadụ ma ọ ka ajụọ die ọ sị ya na ọ bụrụ ife niile ka a na-agụta akwụkwọ na-enwe common sense na mmadụ bịazie be ha ihe dị ya na-agbagha bụ na smartness and education or two different things ka ọ bụ na ndị mmadụ ga-agụsị akwụkwọ ma dịkwa useless na ndị mmadụ ga-agụsị akwụkwọ ma na-ezuzu na ndị mmadụ ga-agụsị akwụkwọ dịkwa selfish na akwụkwọ abụrụ ịma ife akwụkwọ abụrụ anything na ndị niile gụrụ akwụkwọ na most of them na-ezuzu ya si ihe gbasara akwụkwọ ka ọ na-akọ si ịkọtọ ndị gụrụ akwụkwọ si ịkọ etu akwụkwọ esere dum etu akwụkwọ esere ga-eme gị anything chai mana ya nweta promotion ebe a na-alụ ọlụ ọ na-akọtọ ndị gụrụ akwụkwọ onye kwụsị ọsị abịa chekwala echekwa m na nwunye gị bụ dọkịta echekwa m na nwunye gị gụrụ to PhD ọ sị yes na ọ gụrụ to PhD mana still
ọsị m ụkwụ abido na-agbawa ya obi ya akpọ ya si ite enye dansị ya nne ya yuzunuru akwụkwọ ya since ya na ya na-abọbi wee gwu ya okwu nya de disrespect ya regardless ya ka agụ akwụkwọ n'ọlụ niile dụrụ ụlọ n'ọsọsọ nyanwa na-alụ ya na ọ dị enyeli aka it's not like na ya gụsịrị akwụkwọ na ọ dị ya n'ezi ozi nya like etu o si akpali ya especially ma hapụ apụọ n'ife a bụ insult dọọlị ya kwụsị ya na ya laikere ya ọ sị ya benebe now na o wegola education afọ wee gwabazie anya okwu now na o jigolo maka na ọ gụrụ akwụkwọ gwasị anya limit ya ga-ekwu na limit ya ama nkwụ na nke a ama mme ya chọrọ ịma ọsị m nne ya wee kpọọ ya one day wee sị ya na ọ bụ na ị continue like this ya ga-ahapụ this marriage ọsị ya maka gị na ọsị ya because na ya dị educated na ya adụgo educated enough ịma when a man na-push into depression na ya chọrọ iput her mental health in check na ọ bụ na ọ continue ya ga-ahapụ this marriage o chekwa na egwuregwu like ka a na-agwa anya ọsị ya ebenebe ọ bụrụ na ị hapụzi anụ ma ije nụbazi PhD ka ọ hapụzi ama ije nụbazi anụ masters iche na ụmụ nwoke na-anụ ndị gụrụ akwụkwọ ọ sị m na ndị be ha gwasịrị okwu still di emepe ọnụ si ya etele ugbo etele ose woman's education no endele na kitchen and the other room no ihe a bụ last word ya sị mba na ya anụsigo di ewepụ onye je court weta akwụkwọ jesie one day bata ya savọli akwụkwọ na ebe n'enu tebụl o meghe nye ọbụla divorce paper ọ sị m na di edu shocked ọ gbagotesi anyị afụla akwụkwọ idobe na ọ bụrụ na ị chọrọzi anyị agbasa na nsogbu adọrọ na nwaanyị ama control ya sị anyị ada control gị na ọ gị na control onwe gị in fact na ịbụrụ dị ezigbo mmadụ from day one mmadụ enwere ike ịgbanye nwa ya akpụkpọ mmadụ enwere ike ịgbanye nwa ya stockings mmadụ enwere ike ịvọ nwa ya isi what type of a father are you na ọbụgodo na ịgụrụ akwụkwọ na ndị na-agụrụ akwụkwọ ka gị mma at least they can think properly ma still ị na-challenge onye gụrụ akwụkwọ sign it let me go si m out of ego pịa iwo ọ sign anya ozugbo nye welie pụọ ozugbo akpọfa na court gwa ego na ọ ga na-akwụ na child support nye dulu ụmụ ya jee chọta ụlọ bili di eje na-agwa ndị mmadụ na ya nọsi anya anata nọ ka ya jee try anya try si anya anata na ya ma ife ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị ya na-etie ife o sikwe nke a ọ pụọ nke a oh God ụfọdụ ụmụ nwoke sef mgbe di ji wee mmanụ ya dị serious bụ mgbe a gwalụ di na ya na-achọ ịlụ di ọzọ my sister ka anyị chebenu mgbe ị ga-echige gba mbọ na ị wetala m update mgbe ọbụla ị chọrọ ichige back to your husband anyị laikele igwe the update ahụ ịghọtago chei ike gwụrụ as long as not akwụghị child support move forward because this type will bring you down in fact ọma nkwe ka ịlụ ebe ị kwesịrị ịlụ because ị dị well educated and ọma nkwe ka ị gafa oh yes because of ego dị ya n'isi ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ